ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ụmụ amara atọ ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ụmụ amara atọ ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ụmụ amara atọ ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ụmụ amara atọ ọdịworo anyị na mma. Onye gọziri agọzigo ya Yesu ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ụmụ amara atọ ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ụmụ amara atọ ọdịworo anyị na mma ọdịworo anyị ọdịworo anyị ụmụ amara atọ ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma amara atọ bụ ọdịworo anyị na mma ọdịworo anyị na mma. Chineke na-azawa anyị ekpere obodo ejiri ike ọnụ abụrụgo obodo a na-elere elere. Ụmụnne m onye ọbụla ṅụrụ ịba Jehova zawa anyị ekpere ọdịworo anyị na mma. Ụmụ amara atọ asị m ọ ga-adịrị anyị mma onye si na ọ gaghị adịrị anyị mma ya were ala zere mmiri